Ugwumba mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo nwa Okoli na-asị gị ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba bụ Igwe Ọjị Ezedioramma na Royal Highness Eze Nwake Ekwe Okeke Igwe Anam biko Igwe nwee ndidi anyị na-abịa ka anyị recognize ya gị biko that car should clear the road please thank you that car should please clear the road ekene m unu nze na ọzọ ekenekwa unu Ọjị abịanụ mgbe si na ọ ga-adịrị anyị niile mma otu a nwoke na nwaanyị batara ebe a tata Chineke ga-agọziba ụkwụ unu ji bịa ebe a amaka mana nke unu ga-eji na ga-amakarị ife anwaba mere ka mụnwa na-emekwa nwa bụ igwe nke ịtọ nke ndị alọ mgbe si na ọ ga-adịrị anyị ma mbọsị eke dịrị anyị ma mbọsị oye dịrị na anyị ma mbọsị afọ dịkwa na anyị ma mbọsị nkwọ wee si Olise bụrụ ụwa gọzibe alọ nna-achị gọzie ụmụ alọ ọ nọ n'ụlọ ka ọ kụrụ mba ebe ọbụla ba nọ Chineke mezuole ife ọbụla ba bụ n'uche Chineke Olise bụrụ ụwa bịa na alụkwa anyị ọjị gọzie ka anyị bụ ụmụ ya nwere ọtịta site n'ife ọkpara nwa ya dị nwe n'ayọ Chukwu anyị ekene gị maka na ha bụ ebube niile ji bụrụ Chukwu wee bịa n'ụwa n'ụdị mmadụ ọnya kpọrọta anyị ncha niile kemgbe 25 anọ na-eri oriri na Chukwu nwe mere mmadụ dịrị wee banye n'arọ ọhụrụ n'ụwa ụzọ pụrụ iche nakwa arọ n'odibo gị bụ Igwe Mark Anthony Okonkwo na-abịa egosi onwe ya n'iru ndị ọ na-agbara odibo n'alọ gozie ndị niile ga-esi ebe dị iche iche wee bịa n'ebe a n'ụbọchị nke tata onye nwe anyị ka ọbịbịa anụnwa bụrụ ọbịbịa ngozi ọbịbịa amara n'ikpeazụ ka a na-emechi eme n'ụbọchị nke tata ka anyị na-enwecha ọnwụ n'ụwa ka gracia gị na ike gị gbanwe n'isi nwa odibo gị na n'isi anyị ncha niile bụ ndị ọ na-edu ka bụ ekpere anyị site na Kristi onye nwe anyị ekpuchie m onye ọbụla bịara ebe a n'ime ọbara Jizọs Kraịst ọmụwa bụ onye ndụmọdụ nnukwu ndụmọdụ gọvanọ n'ebe ichi eze ịrọ ndị eze ichi ndị eze na Anambra steeti na Town Union 179 communities na Anambra steeti afa m bụ barista Vera Queen Ebele Okonkwo abụ nwa Ada Idemmiri mgbe a na-asị ndị alọ n'unu wee isi ọma Igwe bụ ezigbo mmadụ Igwe ndị alọ bụ ezigbo mmadụ
mmadụ Igwe Mark Anthony Okonkwo and the governor si m gwa unu kwụsị ike unu na-erube n'Igwe Mark Anthony isi ọ gọvanọ nyere certificate otu a Igwe na-eme mma o so n'ife a na-eme na Anambra steeti kpọmkwem soro n'ife a na-eme n'obodo niile o wee sị na ya na Igwe kwuru nyafu Igwe n'anya fụ ndị alọ n'anya na You are most welcome. I can see Chief Obinna Ibebula in your double transformer. You are most welcome. I can see Mother Carrier. Your Majesty, I present to you Chief Uchenna Ejiofor Ogbefichu Motakwako Ojoto. Having been an illustrious son of Ojoto and a wonderful friend of Allah, we have been today, being the 3rd day of January 2019, to honor him. I can see double transformer. Chief Obinna Ibebula Ferrano Makainese. Double transformer over. You are most welcome in your back. na-alụlụfa n'ụlọ dị iche iche ị ga-abịa ebe a sekpụrụ ala gị na onye be gị ị ga-abịa nso wepụ okpu n'isi gị wepụ okpu chịtara ibe eji echi echichi n'oge adụrọ weta ibe eji echi Chineke ga-anọnyere gị udo ga-adị n'ezi ụlọ ị ga-afụ nwunye gị n'anya ị ga-afụ gị n'anya ụmụ unu ga-aba uru Yeah. O nwere ibe na-eme gị ọ na-abụ nwata kpakarịcha asị ọba n'aja ọbịa ịghọtago so n'ọkụ esi nke ụwa ilo ga-adị mana o nwere ibe ga-eme gị Chineke ga-anọnyere gị wee sị na ọ ga-adịrị gị mma mbọsị eke dịrị gị mma mbọsị oge dịrị gị mma mbọsị afọ dịkwara gị mma mbọsị mgbe wee na-asị n'afa nna na nwa mmụọ nsọ n'iche echikwa anụ ya ahụ n'iche ọchị ndị ahụ igbe a na-echikwa anụ ị ga-ebe ndị ichie kenecha emesịa mgbe nna nye microphone ifichara ndị ichie oche ifichara gị oche ndị ichie anyị na-enye power bestowed in me. I'm handing this certificate of chieftaincy title and also the power Uchenna Ejiofor. Yes, if your hands are not busy, can you tell me? I said we have here. And even though you want about financial breakthrough, ị nwere ego shi nne mana ị na-enwebe hụ na onye echiche anyị mara ibe na-aza na igwe ala metụrụ aka n'isi ibe dị iche adị na ndụ ndị ji ụgwọ a na-akwụ ụgwọ kọntaktị enu na na-abata aghara emekata ịghọ bishọp ịkpata ego nnukwu kpata ego dịka Dangote na ibe a na-ebe ekpere ya anyị na-achọ gị mma wee na-asị gị na ịgbara ha na nke a kekecha onwe onye ilo na-ewe iwe onwe ife ọ ya eme ya ọ na-anya ebe ịmara mma nwoke mana ọ na-ebe anya ịmakarịa weta m ike nga agụ nkwọ nke a na-ana n'aka weta nke aka igwe na ndị ichie alọ bụbe nna gị na-enye gị ibe a ọ gbazikwa aka ọ bụzi ibe nkịtị nwaanyị ama akpatụ ya aka olesi na ọ bụ nwaanyị ọbụla nna nsọ ama akpị ya aka maka na a na-eme nnụcha a na-anụchi ya bụ Chukwu
ibe na nwaanyị na-arụ buru ibu kpatara nwaanyị ji amụ nwoke nwaanyị na-amụkwa nwaanyị so na nwaanyị na-emerụkwa ibe a na-eme so ọ dị na Baịbụl wee sị na nke a ike nga agụ nkwọ ka anyị na-enye n'ụbọchị nke taata ndị ichie ọkwa nye na ya enyekwana m ya ahụ jide nke a jisie ya ike nke azi agari owu wee sị na ọ ya adịrị gị mma ọ bụ na-eche ndo ọ dịrị gị mma mbọsị eke ọ dịrị gị mma mbọsị oye ọ dịrị gị mma mbọsị afọ ọ dịkwa na ya mma mbọsị nkwọ n'afa nna na nwa na mmụọ nsọ adịrị gị mma iwe ọjọọ nọ n'iru ịnọrọ n'azụ eze n'ịdị ọra mma tụenyi ọ bụ na-eche ndo nye na m ibe n'aka ngwa kwụrụ ọtọ n'ihi ebe ụzọ na igwe ịtọ ọ bụ na-eche ndo alọ ọ bụ na-eche ndo alọ ọ bụ na-eche ndo na anị alọ ekwuchakwu ya gbam ọ chapụ okwu ekwucha aṅụwa iyi nazie ndị ichie aka ndị ichie na ndị di na-edekinu n'otu ibe a na-eme ebe a emesizie ikpe ikpeazụ a ga-eme anyị enye satifiketi ọ bụ na-eche ndo otu aka ọ na-adị egbuola mmiri alọtụrụ na abụ mberefe anyị na-adụcha na-echa bife chie gị echichi na-echie Chief Edwin Ekiti ọ bụ na-eche ndo ekwuola m ya kwụsie ya ike a ga-echiri m echichi na tron a tikwu ma hapụ ụwa gbegowe biko ọ bụrụ na-esi ya igwe eziokwu mana ọ nwere ofe ihe igwe eribe ji wee na-atọ m ụtọ ebe ọ bụ na igwe eribe je ọ na-ama na ụdị mmadụ anyị nọ enekwa anyị anya ọma na anyị na-agbanye fuel Ichie Agụ o nwere ife ọdụ anya bego ị na-agba ihe na-eme ihe akwa ahụ ịtọ ike ya agwụ anyị igburu mbọchị anyị nọ ndị ozugbo arọ ihe ahụ isi ekiri nwe ihe mere anyị na anyị na-agagharị kwata ịtọ ka esi na-agagharị ịrụ akọrọ ibi ya Chief Sir Nnadebe Ugo Okonkwo yim na-ekene igwe alọ next bụ Chief Ifeanyi Chukwu Ọnụnkwọ ka o kene igwe alọ Ichie Agụ ogbohigo na nwa eze dị ọra mma igwe ala zuru the next person bụ Chief Lawrence Balokoye ka o je sekpuola igwe Chief Lawrence Balokoye Ichie Ọkwa ka o je sekpuola igwe Alọdụrụkwe echibago onye nọchiri guzo ga-eje na mgbugbo eke egbe mụbụ ọkụ ewe kụpụ ya ndụ mụbi na mbara ọmụbụ ọkụ na mmadụ igwe the next bụ alright the next bụ Chief Emeka Ikegwuogu Ichie Enyi ka o je kene igwe Enyi Papa pupupupupupupupu alọziri igwe ogbenye mbọsị ndụ na-agụ ya anụ ganga mpi obere afọ ime n'anya ife na alụ efe bụ igwe anyị na-ekele gị ụlọ eze a na-ezugo ebe ị na-eweta udo na alụ ị na-eweta udo wee werukwa ife dị na be nna nna m fa wechighị alụ m wee jidesie ya ike uche aka na abụ asị na ọ ga-abalụ gị 300 years obodo ajụ oyi for 300 years ụmụ anyị topụtazikwa achọsị anyị mebe otu ọzọ ị ga-achịka anyị nka alọdịghị n'aka onye isi abiri obiri onye isi akwara ọkwarụ igwe sekpuola igwe biko ndị ichie niile ndị Idialọ biko ya pụtasị ndakọda Idialọ nnọọ Chief Nwekede ọ batago n'etiti anyị na-asị unu nnọọ Chief Nwekede Kpakpando Alọ you are welcome biko ndị Idialọ please join ndị Idialọ please join High Chief please in that Chief Sir Augustine Edozie Oriakụ Alọ ya na ụmụ ya Chinechendu Alọ nnọọ
onye nke ịta na-echi echichi ata bụ ọzọ mma akpa. Onye ọbụla alọ na-echi echichi nwere ibe ọ na-eme. Ọ na-azọ president of Nigeria. Ndị kara aka ka ndị alọ na-echi echichi, ndị bara uru n'obodo. Ị ga-abịa nso ka isekpuru ana anyị mepụ ya gbapụ ya ọzọ, anyị gbapụ ya ọzọ. Ndị nwe enweghị na-abata ba na-ekiu ka anyị gbapụ ya ọzọ maka na mmadụ ga-aka nkụ na-abata na sekpuru ana. Enye kedu ndị ji Igbo ji bịa nso bịa. Onye Igbo bụ prezident ọkpa alụ ka ọ bụ. Ọ bụrụ arụ na onye Igbo bụ prezidenti ọ bụrụ arụ ọzọ Chukwu na-ekwu. After all, nwere ụfọdụ ndị pastọ na-ebu amụma wee sị na onye ya bụ president of Nigeria now ga-abụrịrị youth. Anyị kpere gị ekpere Chineke emezuo nke fọrọnụ. Ụfọdụ ya eche na egwu ka ị na-egwu. President of Nigeria ndị asịrị ya na-aja ezuo ike jisie ike ị na-azụ ọfụma. Ndị niile kara aka na Nigeria ị na-eje afọ ha na-esi ya na pikchọ, anyị na-afụ ya na Facebook. Ije gofu Dangote, ije gofu Tedola, ije gofu Obasanjo, ị na-agbagharị, anyị na-ahụ ibe niile a. So Chineke ya agọzi gị. Ibe a na-enye gị ọ bịara ibu mgbu onwe ya, ọ bụrụ ajọ ekpere anyị na-ayọ wee sị na ọ ga-adịrị gị mma. Ike nga agụ nkwọ jide ya, o nwegokwa ife bara na ya, ọgọzụkwa ọdịnarị. Nwaanyị ama akpatụ ya aka maka ụmụ nwaanyị esika. Nke a bụ ogbuo agwa na-asị na ya adịrị gị mma mbọsị eke, dịrị gị mma mbọsị oye, dịrị gị mma mbọsị afọ, dịrị gị mma mbọsị nkwọ. Agwa na-asị Olise ebụrụ ụwa ka ọ bịakwa gbadata n'afa nna na nwa na mmụọ nsọ. A na-echie ọchụmara dike ọhịa n'ala alọ. Ihe achụba ndị niile na-azọ elekshọn n'ọhịa. Ọchụmara dike ọhịa ndị ichie ọchie ya, ndị ichie ọchie na ya echikwa ngo a na-akụrụkwa aka ebe a kụbanụ aka. Ọchụmara dike ọhịa. Weri ọchụmara dike ọhịa. Ọchụmara dike ọhịa na Naịjirịa. Na-asịzi a ga-etọ na ndị ichie niile, ndị ichie onye ọbụla ọ na-alụ. Please, let's have a one voice. May we announce the arrival of His Royal Majesty Igwe Isenise, Ise of Ise, Biko Kanabatano Isenise, please. Agwoti nwanne anyị nwoke nwanne dị na mba. Lekwanụ, unu na-achọ Igwe Peter Anukwu nekwanụ ya, Igwe Mbukwu, Director Julius Berger. The current director, Orient Oil, Anambra State. Na-eya bụ amalụ ya. Igwe Peter Anukwu, onye gboo. Igwe gboo. Isenise. Yes. Igwe gboo. At the same time, the next after Zomba speech, we are going to welcome an illustration of our Lord. Your Majesty, very nice cake, Igwe the Joker. That is all. Onyebo. Chief His Royal Majesty, Igwe Dr. Charles Obi of Ichiga. Obi of Ichiga. Onyebo. Ozo na-agbụ ego n'anị alọ. Nna bụ ya n'ụzọ. Ozo na-agbụ ego n'anị alọ. Ọnya nọ anyị n'iru. Anyị na-achọ gị mma taa. Wee na-asị gị na ịchọsịa mma onye iro na-enye anya ọma ya mma. Ọ ya ama ife ọ ga-eme. Ịtụwa mmadụ mma n'anya anyị. Ọ ga-ama onye iro mma. Nke a mgbaaka eji mara odogwu. Mgbaaka ndị echichi. Tata ka a na-echi ihe. Nke a ị ga-agbalụkwa ya n'aka nri ozu oke. Nke a bụzi ọnụ onu ị ga-agbalị ya n'obi. Obi gị ga-adị ọcha. Ibe ọbụla ga-esi gị n'obi ga na-apụta ga-abụ ife ọma. Amabụgasị ezigbo mmadụ. Obere nwa ka ịbụ mana ị kpatara ego rinne. Nke a ọdọzụkwa ọdịnarị. Igwe emetụghị ya aka. Anointing esoro gị. Onye ọbụla iji wee n'aka onwe ibe ọjọọ obu n'obi n'ebe ị nọ ibe ahụ esu ya maka na mụ na ndị ichie alọ na-enye gị mbọsị nke taata. Ndị ichie ọkwanye na ya ọdọọzọ ọdịnarị
ichicha echichi ị na-echi ị bịa bute nke bụ ego ụzọ ya akpọpe nke a wee bụrụ ya adịrịghị mma mbọsị eke dịrịghị mma mbọsị oye dịrịghị mma mbọsị afọ dịrịghị mma mbọsị nkwọ n'afa nna na nwa na mmụọ nsọ tụenye ụzụ na-akpụ ego n'alọ ị ga-ekelezi ndị ichie onye ichie anyị na-arị ịtọ ụzụ na-akpụ ego mgba staff of office a na-enye gị tata ị ga-eje wee na-akpagharị ebe ọ bụla akpụrụ ya ma na gọọmenti na-ekwu kene ndị ichie na-ekwe ha n'aka ya na ebe ọ ga-eje na-ana ịtọ ndị ichie onye ọ na-arị ịtọ onye ụzụ na-akpụ ego emezie ịbịa ka kwuo satifiketi gị. Ladies and gentlemen, we have here His Excellency, the current governor of Awidemiri Asian Kingdom. Yes, sir. And Ugo Simbandiano. Apugo. Ndi Gweso, Mbobuno na Bekari Dalono. I'm from the West. No, I want to need you. Ladies and gentlemen, I can see from Royal House of Ojoto comes the arrival of Igbo Ojoto. She's warming up to maintain the continuity of a wonderful relationship. Can we go? Gone over answer. Macanos of the important. Or Marosa. Munowa, where Januza. I hear the Zenuza when I see Canadian Rosas, lost in a tape. I'm Peter no we go back. You open up a okay. Be about taking it. Even about Faraya Kaibia in on your dear. I saw I got Banu to that window in here. No, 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 you go on work. What the I put it's okay. When I go see in your mouth, you go take up 2019. Agamneru, Ogonogondo, Arike, Ego ya Biarefa, Ogonogondo ya Derefa, Niva Kaina, Yonafa Christ, or young man. Amen. I gave you here. I got Liam Bosiek, Liam Bosioye, Liam Bosiafo, Liam Bosimpo. Don't want any more for my West North Liam, good majesty. Nafana, when you go Simba, okay, can I down in there? Yes, sir. Where can I end each year? Where I go be there? No boss in Katata. Normally, Chichi, Nibwe Council of Alonine, Nature. Majesty, you wait. Ndị ichie owefi no alomakano mono zono omono gazuno. Happy New Year to everybody. I got a wonderful 2020 in good health. Biko igwe akenenge rinne. Okay, isi we ko batam na your kingdom. Nka go si na mechi si go bulu nwafọ alo. Yes, sir. Ugo Simba, ugom si wa n'ụlọ si na mba. Wene kene si ndị ogbuefi unu si wee kweta maka na ndị na-atụli igwe alo tụtali aka enye mechie mechichi igwe wee kweta. So ana m ekene unu rinne. When I see na season was a part of ndị alo. Ogosi na echie mechichi na alo na ife ọbụla gbasara ndị alo in terms of developmental projects na ga-abụ part of it. Yes, so I want to assure you that I won't be lacking in that responsibility. We will support the palace. We will support the workings of the palace. We will be part of the development of our community. Allah is already a very great community because we have great sons and daughters. So we will now that I am part of you, I'm going to add to my power number now. Add value to your palace. Add value to the Allah. I got the legal money. We got in the room baby in good health. Thank you very much. That's Engineer Moma Eze. Umenyora Ohamadike. You're most welcome, sir. On Alo Carnival. Thank you so much.
agụ na-eche mba odogwu alọ niile injinia Emeka Mọma Eze ịda ala alọ niile te ya ekorota ndị ala wee sị na ba ga-enye gị surprise package tata Leadership Excellency Award presented 3rd of January 2019, which is today, to our son, Engineer Emeka Mọma Eze, Ifa Alodi Kamba, in bracket. On behalf of the Igwe Council and the people of our kingdom, in recognition of his selfless leadership, signed with the royal seal of His Majesty Igwe Anthony Chinedu Elibo Okonkwo Ezedi Ohamma, the 3rd of our kingdom. Dichi Okwanye Niyo, Nalo Okwanye Convention, Okwanye and the convention. Convention any kwame yao. 20 Omenyora. Watch your back, bro. Nelo Makano, Zuano, Cassiano, Omono Zuguno. Because if I become surprised come to me because when I go to the ground, you get me and I'm not going to even get me. If I'm there, when I'm alone, my boy is. I'm going to make a way to an evening. My boy is. I'm saying, I was not going to make a go if I can go. You can see, sir. Biko ndị nabata bụ ndị nwe igwe ndị nna ochie mmadụ a na-abụ ekenye ide mmiri eji ụgwa bụrụ ụtọ ndị bụ n'aka ọnere on 2nd of February 2019 ebube nne ya Chief Olisaemeka Ugbonwa Alomakalu, Alomwanu, Alondwalu, and no people have no sheep. No Renzani. No one on Afro Ibia. Ibia begin with him. Think Ibia, you want the night in the media. You want the night in the media. What a year in Guapa. But I never Buhari. Igwe nwetụ na ọdịgoro gị mma ọdịgoro gị mma ị ga-achị ala chigide ala chi ala chi abụlọ mgbe Chukwu si na ị ga-achị mgbe nna gị ochie na 105 years kege bụ 120 ada ị ga-achị mgbe ya bụrụ igwe onye ọdịghọ mmanya na anọ ọkwa n'afa Jizọs igwe ka ọ bụ efe ịnọ ịma ihe ọ bụ ndị Dani Golibe ka m na-abịa MC Dani ka m na-abịa MC Dani ọ Chinerugo ama m ọ ga-elururu ya ama m n'ozi ga-awụ igwe a ogwebi Chinerugo efe ịnọ ụmụaka pụtakwa ofu efi Every day, say, can you not come back at all? Every day, nothing. Every day, when he died, I wept again. Go in, go. Adam Madi say, where's on? As such, I can go win. And make our as of what? As of one came, oh, win. As one man, I'll be a album. As of one came, I'm making it. Oh, win. Oh, you were late. I'm going to see the mother. On all one night, okay, made the engineer, made the wife what she is today. The government, the wife, is also a barrister by profession. I'm the woman that now we'll do it in Ojediana, Robert Nukuman and Abuja. It's a big time contractor.
ka bụ igwe elect ejiro na echi mana Chineke ga-eme anyị echi n'afa Jizọs. Ezogbo ihe rọba Agalo, a PDP chieftain, accompanied by him, accompanied what they had to have with him. Here comes people's choice of a PDP flag bearer of Anambra State House of Assembly. They want to work hand in hand with the former director of NAFDAC, Rodas, in Ohio State People. If I'm not mistaken, Ohio flag bearer of PDP in the state of you are most welcome to get your ezigbo mmadụ ka ọ bụ, and he is the highest donor. Elu a na-abịa n'Umoshi na ndị nwa n'ebe a bụ the highest donor na igwe nke nsọ. Onye nọkwa n'ihu onye Umoshi so eluzie unu ewere uche na-achịgharị. Onye Umoshi bịa bụ the highest donor. Ọkpọ ndị unu na-eche na aka ewetakarịcha ego, ọkpọ ndị unu na-eche na aka ewetakarịcha ego na alụ lee na onye ego ya kacha n'igwe nke nsọ. Tue na-eyieri ọkpa, ọ na-aza ihe eri ọba mana echighị ya echi, ya na alụ na-echi ya taa ka alụ na-echi ihe eri ọba. Eji nke achụ ya mma, mgbaaka wee na-achọ ihe mma. Nke anụnwa ajọ mmadụ na-abịa ihe ọjọọ bụ anyị ogbu abịago agara ido amụkwa na aka na adịghị ya na ọ bụghị igwe ka ị na-echi. Dere gị mma mbọsị oye, dere gị mma mbọsị afọ, dere gị mma mbọsị nkwọ echi gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ichi ọchị enyi ya, echikwa n'ime ihe ori ọbara bụ twene ihe eri ọbara rụzie ọtọ nkeresie gị hazie igwe ịtọ ihe eri ọbara ikene ndị ichie, ikeresie igwe ikene ndị ichie, kene ndị oji afọ, kene ndị ichie. That is the chairman of traditional rulers in Anambra State, His Royal Majesty Igwe Nnemeka Alfred Achebe, Abogide onye Ndidako, Abogide Obi of Onitsha Ezoyibo, one of the directors of NDDC. That is a first class Igwe in Anambra State. Abogide. That is a view of Onitsha. Ezoyibo. Abogide Ago. Obadra na ni Onitsha Onitsha di netere. A policy king Ezoyibo. Abogide. Onye Ndidako. Abogide. Onna mochi. Abogide. Afọjuru, anyị na-asị gị nnọọ. Ladies and gentlemen, behold and behold.